Ndewo. So in this video, we will be exploring a family, Ezinaulo, and I'll be asking Z a few questions around Ezinaulo. So Z, di nembo? Nam. Nam, dalo. Nambo? Papa nuku. Papa nuku. Nwoke nke mbụ bụ? Okpara. Okpara. Yes. Nwaanyị nke mbụ bụ? Ada. Ada. Anyị bụ Ada, Ọpịa? Yeah. My sister bụ? Nwanne m nwanyị. Nwanne m nwanyị. Yes. Gịnị bụ my siblings? Nwanne m. Nwanne m bụ my sibling. Daalụ. My brother bụ? Nwanne m nwoke. Nwanne m nwoke. Our last child bụ? Ọdụdụ anyị. Ọdụdụ anyị. Ndewo. Daalụ. Na-asụ Igbo amaka.